Bishop ụka Anglican na Diocese Awka bụ Most Reverend Alexander Ibezim akpọkuola ndị Knights nke ụka ka ha ghara ịda mba n'ozi ha na-ejere Chineke. Archbishop Ibezim bụ ya bụkwa nnukwu ụkọchukwu na-elekọta province nke Niger anya nyere ya bụ ndụmọdụ na nzukọ ọbịa n'ọnwa anọ nke mbụ ya bụ otu Sun Council of Knights maka afọ abụ 2024 were ọnọdụ na Mount Zion International Retreat Center dị n'Okpuru Council Awka South. Chibụzọ Obidike bụ onye nta akụkọ anyị jere ebe afọ weweta akụkọ ịga n'ugbu a. Ndị Knights bụ ndị ụka ahọrọ ka ha nwee ike na-enyere ndị bishọp nakwa ndị echiri echi n'ụka aka n'okwuchukwu ya na isiokwu ya bụ ọgbakọ nke bụ gaa n'iru esi na akwụkwọ ozi Exodus wee weta. Archbishop Ibezim, onye anọchitere anya ya site n'aka onye Administrative Secretary Venerable Echezonachukwu Oranye, gwara ndị Knight ahụ ka ha gbaa mbọ na-aga n'ihu ma na-emerikwe ihe ndị ahụ na-eweta ndaghachi azụ. O nwere olileanya na emesịa ya bụ ọgbakọ na ha ga-aga n'iru ịdọtara Chineke ọtụtụ mkpụrụ obi. Ka ọ na-agwa ndị Knight ahụ okwu, onye President nke Awka Diocesan Council of Knights Ọkammụta Emma Ezenwaji kwuru na mmemme ahụ bụ nke nyere ha ohere ịtụle ma jikwakwa onwe ha site na ike nke sitere n'aka Chineke. O kwuru na ndị Knight bụkwa ndị enyegoro ọrụ ị na-ekpe ekpere ma hụ na ụka na-aga n'iru. N'okwu nke ha, onye immediate past president nke Agwala Council of Knights Sir Isaiah Ezezika, onye anọchitere anya ya site n'aka Sir Felix Chinedu nakwa Sir Emeka Eze, kọwara na ọrụ ndị Knight ahụ bụ ịkwanyite ma wulitekwa ụka site n'omume ha maka ichekwaba okwukwe.